Tata, anyị ga-eleba anya na edemede maka onwe m for beginners. Composition about myself for beginners in Igbo language. Edemede maka onwe m. Edemede means composition. Onwe m, myself. Edemede maka onwe m for beginners in Igbo language. Let's go. Aham bụ, that is to say, my name is. Aham bụ Ozioma. My name is Ozioma. You can say, abụ m onye Anambra State. Abụ m onye Anambra State. Itinye ebe ibu, I am from. You put where you are from. Abụ m onye Anambra State. I am from Anambra State. You put the state you are from. We can say, abụ m onye Nnewi na Anambra State. I am from Nnewi in Anambra State. You put your town and state. Nke atọ, adị m afọ iri. Adị m afọ iri. I am 10 years old. You put your age. If it's 20. Adị m afọ iri abụọ. I am 20 years old. Check our previous videos to know the numbers in Igbo language. You can go there and know numbers in Igbo language. Adị m afọ iri. I am 10 years old. Nke anọ, adị m ọcha. Adị m ọcha. You put your skin color. Ọ bụ na ọcha, fair. Adị m ọcha. I am fair in complexion. Adị m oji. I am dark in complexion. Etoro m ogologo. I am tall. Etoro m ogologo. I am tall. If you are not tall, you can. Ọ bụ na etoro ogologo. If you are not tall, adị m mkpụmkpụ. I am short in height. Adị m mkpụmkpụ. Abụ m nwata akwụkwọ. I am a student. Abụ m nwata akwụkwọ. I am a student. Agụ akwụkwọ na mahadum nke ikwu afọ ụlọ akwụkwọ gị. Ana m agụ akwụkwọ na mahadum nke ikwu afọ akwụkwọ gị, ụlọ akwụkwọ gị. I am studying in the University of. You talk about the name of your university. Ana m agụ akwụkwọ na mahadum. Ọ bụ na secondary school. Ana m agụ akwụkwọ na ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ gị. Talk about the name of your school. Ọ bụ na ọrụ oyibo ka ị na-alụ. If you are working as a civil servant or in an office, look at the way you will say it. Ana m arụ na. I am working at. Ana m arụ na Dangote. I am working at Dangote. The name of your company. The name of your company. You attach the name of your company. Ana m arụ na Dangote. I am working at Dangote. Ọ bụ na ị bụ onye na-azụ ahịa, maybe you are doing a business. Look at the way you will say it, a businessman. Ana m azụ ahịa. Ana m azụ ahịa. I am a businessman or woman. Ana m azụ ahịa. I am a businessman or woman. Ihe m na-azụ bụ. What I am selling is. Ihe m na-azụ bụ. You mention what you are selling as a businessman. Ihe m na-azụ bụ uwe ụmụ nwanyị.
what I am selling is female clothes. Ahụrụ m onwe m n'anya n'ihi na abụ m onye umeala. I love myself because I am humble. Ahụrụ m onwe m n'anya n'ihi na abụ m onye umeala. I love myself because I am humble. Nke anụnwa bụ for beginners. Composition for beginners. I hope this helps. Give me some.